bụ Ben. Mụnwa bụ Adaeze Holly. Ngwa ka anyị fewalụ, chere anyị. Nọ n'obere alaeze Ben na Holly. Ọgwụ Holly. Ụtụtụ nke a amaka maka ime ife ọgwụ anyị. Mana m na-achọbụ ka m gaa solufa gwuo egwuregwu. O nwere mgbe a na-eji apụ egwu egwuregwu, nwee mgbe a na-anọdụ n'ụlọ mmụọ ka esi eji mkpọ ọgwụ gị eme ife. Biko n'ukwelunu ka m pụọ, emesịa m ga-amụ ya. Ọ dị mma, mana natakwa n'oge ka ị mụọ ya. Ka emesịa. Ka ebe Ben nọkwa.